Music Empire. Where you come and see music live one day. Where I see that and the women are playing at the hall. What's out there? What there? That's not what the page I can know. Madu keji aka o. Madu keji aka. Madu keji aka. Owelu madu koye wele gole no. Wayo wayo. Owere madu konye werego. Owere madu konye werego. Owere madu konye werego. Madu keji aka. Madu keji aka no. Madu keji aka mulem no. Owelu madu koye wele golu. Ezi oyi ka ajo wanne no. Ibe ji kwuo nwa bụ okwu a. Mmadụ ga-eji aka nụọ. Mmadụ bụ chi ibi ya dị n'ụwa. Dị n'ụwa. Dị n'ụwa. O nwere mmadụ ka onye nwere ego nụ. Adị aza eze azọ. Adị ebu a na-ebu. A na-esiri m obongo dị n'ụwa. Igbo. Onye na-abịala egwu a. Ya bụ Chidube m. Samuel Oduaka. Samuel Oduaka. Ibu Samuelito. Na mụ enwelu m bịanụ. Ebe ọ bụ ka isi eje n'uyi. Ịdị aka ị na-alụbili elu. Mmadụ ga-eji aka. Onye ọma Chidube nụ. Samuel Oduaka o. Ọmụ enwelu m na mụ. Owelu mmadụ ka onye nwere ego nụ. Mmadụ bụ chi bi ya o n'elu ụwa. Nụ. Mmadụ ga-eji aka nụ. N'elu Chidube nụ. Samuel Oduaka o. Ibu Samuelito. Akụ nwata ndị a na-amụ. Ịdị aka ị na-alụbili akụ nwata. Akụ nwata. Akụ nwata odogwu. Ọmọgọ ka ịbụ abụọ. Ọmọgọ ndị egwu. Ezigbo mmụ enwelu m anamụ. Nwata nwa mama nwanne m. Egwu nna bịalụ ya ife a. Mmadụ ga-eji aka. Mmadụ ga-eji aka. Owelu mmadụ ka onye nwere ego. Chidube m. Samuel. Na mụ enwelu m anam. Oduaka. Samuelito. Akụ nwata nke ndị anam na India. Eso ọmọgọ bili. Akụ nwata odogwu. Onye ije ka ibu abụ. Onye ije nnọọ. Enu ụwa. Onye ji abanụ. Ahịa kala aka. Odieli nwagụlọ
ndị a ya bụ ka ị ga-eji nata ị ga-ebu akụ natanụ ọkwa sị na akụluo nọ n'ezie ka okwu onye kpali anụ ọjịluo n'okwu onye chele anụ ụdụ aka nwanne m a ị ga-ebu ikike bata n'ụwa ọgọ ndị egwu ịmalite ị ga-emelu ụmụ na ndụ ebe ị ga-emelu m ya Chidube Samuel akụ nwata ndị Igbo isi na nkenelu gị your wife Lolo Naomi Steven Yesu Gelibono no where's your wife Lolo Naomi what Steven Idalo Steven Odaka where's your Gelibono Akuwata silote yole no Igbo dozia mmadụ ga-eji aka n'ụwa nwanne national mmadụ ga-eji aka n'ụwa nwere mmadụ ka ewere ego for sure owelu mmadụ ka onye nwere ego ụdụ aka nwanne m a isi ga nke n'elu gị Yoswada Steven Odwaka onye nna nọ malume onye nna Steven Odwaka surplus man onye nna ọ ga-adịlị gị na mmanụ asịrị ọ mụrụ nwa ga-eli aka nwa ya surplus onye na ala na-azụ nwa ọmụrụ nwa ga-eli aka nwa mmadụ ga-eji aka ya bụ Chidube m ya si m ụlọ oteghị nne nna ya mụrụ odogwu nna ya mụrụ odogwu onye nna ya mụrụ oke mmanwụ n'okwu mmadụ n'okwu mmụọ oke mmadụ bụ oke alụsị ụdụ aka nwanne m a akụnwata ndị Igbo nwanne m n'ụwa ezu oke arị elinu atọtụ oge ganụ ezu ọmụọgọ nwanne m arọ egwu aka ndị ebi elu n'ụwa akụnwata isi na nkene nne gị ọma Oliakụ Odwaka your mother ọ bụ nne m n'odogwu n'elu ezi mama ya bụ nne gị ọma Oliakụ Odwaka nụ eze nwanyị bịa ọ bụ nne m n'odogwu onye tili mmanwụ ya bụ Oliakụ dalụ ala na-azụ nwa onye na-akiri egwe ụdụ aka nwanne m a mmadụ ga-eji aka onwelu mmadụ ka onye nwere ego n'alụghị nri ya bụ nwoke Emeka nwanga abama
akụ nwata si nlote yi n'enu mmadụ ka eji ebi enu akụ nwata ndị Igbo n'okwu isi ga nke n'elu yi Tony ọfọ ya bụ nwa ọfọ n'ọra nwata kwacha aka na India ọmụ ewelu mmanụ amụ wezo ọmọgodokwu Tony ọmọgọ ndị egwu ya bụ Tony ọfọ landlord na Delta oji 50 ọmọgọ nwanne Tony ọba tó wele bianu egwu aganji kalẹ ọyọmọ Tony nwata kwacha aka n'India Tony ọfọ olugbu India ọmụ ewelu mana m akụ nwata si na nkene yi na mmadụ ka eji akalụ ezute nwanne m ya bụ Emeka Ojili Igbo agụ ngwọ na India ezi ọmọgodogwu Emeka Ojili agụ ngwọ na India baba Akachukwu nwata kwacha aka ọmọgodogwu n'enu anekwe nwanne m Igbo anekwe ọbụla Igbo jọmpe nwanne m wezi ọmọgodogwu Anas mmadụ ka eji akanụ owelu mmadụ ka onye nwere ego anekwe ọbụla Jombe Papa Starboy na India Elias ọnụkwulu njọ oge buriri mmanụ akụ nwata si na nkene yi akụ nwata ndị Igbo wegbe jelu mbịa ka ịbụ wezi ọmọgọ n'ụlọ adị azụ eze azụ eburu anyị ebu akụ nwata ndị Igbo n'okwu owelu mmadụ ka onye nwere ego nụ ọkwa mmadụ bụ chibie nwanne m ezi oyi ka ajọ nwanne nụ ya bụ ekele nwanne m akwalọ ka ị na-azanụ Ibu the Christmas onye ọma n'obodo oyibo oyọma ekele akwalọ the Christmas olugbu na India wezi ọmọgodogwu ọmụ ewelu m anamụ nwụdụ aka nwanne m ọyọma ya si m ụlọ teghị ile n'ụwa mmadụ ka eji aka owelu mmadụ ka onye were ego o nwere mmadụ ka onye nwere ego anyị ezutọ ịbọyọmanụ ọnụma bụ Chinedu ma bụ nwanne ubi Igbo akụ enwe ebe ọ dị wezi ọmọgodogwu o bụ Chinedu gị n'elu ụwa landlord na Delta landlord n'Ụzọrọ
ọmọgọ egwu dị ya sa sa O nwere sa mmadụ ka onye nwere ego. sa selewa O nwere mmadụ ka onye nwere ego. sija sija O nwere ai mmadụ ka onye nwere ego. mmadụ ka eji aka o onye ọma Chinedu nnu ihe emelu ka eji ekwu onye ọ bụ nnenu akụ enwe ebe nwamma enwelu ụmụ ana m ịbụ ọya iwe ọmọgọ ndị egwu oji 50 ọmọgọ nwanne wo arọ biko loteto ní ọ̀pọ̀ onye na-ekwu elu ya mi onye bụ ka na-ekwu elu onye ọma mmadụ ka eji aka o egwu dị ya ka je zute nwanne m a ya bụ edochie ụdọji ịbụ igiliga na m akụnwata si nke na-eyi akụnwata o n'elu edochite nwanne m onye manụ ụdọji odogwu ịbụ igiliga na m akụnwata si nke na-eyi igiliga edochie ụdọji igiliga ana m the living stone one of ụmụemu anam na India ndị ezomọgụ ọ ga-adịru na mma mmadụ ka eji aka owelu mmadụ ka onye nwere ego nu ọkwadị azọ eze azọ nenu ihe onye katara ka ọ ga-emelu chienu ezi oyi ka adọ nwanne nu ọla mmanụ amụ ka anyị jee zute mmadụ ụka wedwini onye ọma edwini nwa bụ nwanne ịbụ supa ọbụla ka onye ọma ịbụ ike bichila esi osisi a na-akara ọjị n'ime ịgba ọnụ uche bụ akụdogwu na India wee zi ọmọgọ na taba arụ onye ije nọnụ onye ije ka ibu abụ ụkwụ iji jee ndị a ụkwụ abụ ka ị ga-eji nata ịbụ mmadụ ka o nwere mmadụ ka onye nwere O nwere ego mmadụ ka onye nwere ego. mmadụ ka eji jee O nwere ikwe mmadụ mmeri ka onye nwere ego. O nwere ike mmadụ bichiri ka ezi onye nwere ego. akụ nwata si na nkele ya ọ mmadụ ka eji aka nwoke ike sọnde eze ọmọgọ nataba nwoke ike mmadụ ka eji aka akụ nwata odogwu ya si n'ụlọ teyi onwelu mmadụ ka onye nwere ego nu adị aza eze azọ Okike Sunday aka Bakus man mekeneyi Jonathan Onyinye wezi ọmọgọ dalụnụ akụnwata si lote ihe nínú akụnwata wa mama onye niile gị enu onye ahụ ka m ga-agba omego akụnwata n'Igbo dokwu ịbụ Samuelito odogwu n'obodo oyibo ihe ezulu ka ọ na-emenụ akụnwata n'Igbo odogwu ebe igi bụ elie m asa ya bụ Onyinye odogwu Sparko Onyinye atelu odogwu
na-ekwulo na India n'ụwa mmadụ ga-eji aka mmadụ bụ chibie ahịa n'ụwa nenu Augustine John wetili ndị Igbo n'ogwu na India ahịa n'ụwa akụ nwata si kene iyi mmadụ ga-eji aka nụ owelu mmadụ ka onye were ego nụ Augustine John etili ndị Igbo mekele yi ka anyị ezute Sunday nwanekwe eze nni awa ebigi n'ime alụmelu mụ n'ụwa aka na-eme ọgọdọ alụ akụ nwata si lote yi n'ụwa mmadụ ga-eji aka nụ owelu mmadụ ka onye were ego nụ mmadụ bụ chibie n'ụwa arọ mmadụ ga-eji aka nụ n'ụwa Sunday anekwe eze nne ya mekene yi ezi emubi anụ ibụlọ Chinus ụfọdụle onye ọma ụfọdụle nwasa wezi ọmọgọdalụ ụfọdụle wezi aka Trust No Woman wezi ọmọgọnatabanụ nenu ụlọ Chinus ụfọdụle onye ọma ụfọdụle nwezi aka Trust No Woman aka na-eme ọgọ nwanne n'ụwa dugu nwata si na kene ya ọ ga-adịle gị na mmanụ Chijioke nwanne m Chijioke nwanne wezi ọmọgodogwu n'ụwa ogologo mma aka na-eme ọgọ ndị Igbo ndị aka na-alụbili lusi ebe ọhụrụ dịrịghị na mma ju ụlọ ya lụ gị mmadụ ga-eji aka nụ egwu dị ya mmadụ ga-eji aka nụ ka zụta ezi ọma Uderike nwamezi odogwu wezi omogodogwu galasi na India ayeno Uderike meze galasi na India ụmụaka siri akenele gị Samuelito nenu onye malechi nwodu aka fine boy ịbụ ọchịlọzụ na India wezi ọmọgọ na taba ezi nwanne m na India fine boy nwa mama arọ mmadụ ga-eji aka nụ onye na-abịala egwu a ya bụ Chukwu dube m Samuel Udoaka Odogwu na Lydia Bili ebe ahụ ka o dị ibute ikike nụ ya ka o ji chọba ụnyanya onye wee egwunu ọsị ka ndị abịala ya egwu ma ibe ndị abịala ya n'egwu mmadụ ga-eji aka owelu mmadụ ka onye nwere ego n'ụwa arọ
Odile aka Ibu I don't care mmadụ ka eji akanụ mmadụ ka eji akanụ owelu mmadụ ka onye nwere ego eno ọnọmachu n'osobita noni best nwanne m chunosobita noni best aka Angel Knight eno kanụ ya siba sawa siliwa serewa gerewa sida ice mmadụ ka eji aka injinia maka nwe ezebilo esi esu ọ ga-alada alụnụ ya bụ akụ nwata si lote maka nwe ezebilo esi esu ọ ga-ala akụ nwata si na kene ino mmadụ ka eji aka arọ nenu anakwe nwanne m ịbụ nwụda ekwe ịbụ ụdọ ike na ndị a elili eji ike ego ezi ọmụ obodo ugbo ya bụ ụdọ ike na ndị a owelu mmadụ ka onye nwere ego udogwu n'obodo oyibo nwanne m akụ nwata si nke na-eyi mmadụ ka eji akanụ owelu mmadụ ka onye nwere ego na-eme ụwa Ibu Emmanuel Oduaka wezi omogodo Emmanuel Oduaka wezi omogodo onye fere obu gote mere mụ onye ụka nwa ama Kizito nwa amama Naịjirịa wezi omogodo onye ije gị ibu abụ 100 demọlụ egwe Empire Wanam where you come see music live one women are playing at the hall or Tadere why mad Katie a class special or they are you know Madu Keji aka onwelu mmadụ ka onye were ego nu n'ụwa adị azọ n'enu mmadụ bụ chi bi ya n'ụwa mmadụ ka eji aka nụ ezi ọmọgodogwu n'enu ụwa onye na-etile egwu a odogwu ọmọgọ ya bụ Chidubeme Samuel Oduaka
odu aka Ibu Samuelito Akwụnwata nke ndị Anam Odogwu n'elu ụwa mmadụ ka eji aka nụ ihe onye mmelu ka iji ekwu n'elu ụwa owelu mmadụ ka onye wele ego nụ Ibu Chidubeme amụ enwelu m bịa ndị a ka ị na-alụbili lusi ebe ahụ ịkpata ego n'elu ụwa enwelu otu ụmụnne ị n'elu ụwa ahịa ọmọgọ eze ọmọgọ Chidubenu Akwụnwata ndị Anam ihe ahụghịli mmadụ omume n'elu ụwa ebighị biko melụ m ya Akwụnwata ihe ị ga-eme ma nwụọ ọnụ biko melụ m ya na ndụ enwe ekene ka nkele n'elu ụwa Ibu Chidubeme eze ọmọgọ Odogwu na Anam ike n'obodo oyibo nwanne m mmadụ ka eji aka nụ n'elu ụwa onwelu mmadụ ka onye nwere ego nụ adị asa eze azọ onye chi mere eze ọbụla ọmọgọ ndị egwu nụ Chukwu gozie gị n'elu ụwa ụtụ isi nweta ọgọ mele mụ bụ mmanwụ ka Chineke melụ ya mmaji nụ eze ọmọgọ na alụ ngozi n'elu ụwa Akwụnwata esi na kelelu gị onye kweli obubu onye ụka isi sowa mama na India nwamịata Anam onye kweli obubu Odogwu kesi ito nwa mama onye obodo eze nwanne m ike n'obodo oyibo Akwụnwata si m kelee n'elu ụwa mmadụ ka eji aka nụ onye gwele obu ugodalụ ọmọgọ eze ọmọgọ bili nwanne m ike n'obodo oyibo oyọma akele m ọgọ na-eme nwoyi Kizito nwa mama ike n'obodo oyibo ọmọgọ mmadụ ka eji aka nụ ka nje zụta oyimoya manụ Ibu Onyeka Odogwu ọmọgọ onye ka nwa ebido na mmụ enwelu ụmụ Anam Odogwu ọmọgọ Ibu Onyeka ebido nwanne m Odogwu Akwụnwata si m kelee yi Onyeka ebido n'obodo otu onye ọma eze ọmọgọ na ngozi ọ dị ya mmadụ ka eji aka ya bụ Samuelito isi ga nke n'elu gị nụ nke si na-enwe akọ nwa bravo Odogwu ike n'obodo oyibo mmadụ ka eji aka nụ n'elu ụwa owelu mmadụ ka onye were ego nụ eze ọmọgọ Odogwu ngesi nwa bravo Odogwu na India onye obodo eze nwanne m Akwụnwata si m kelee yi Samuelito mmadụ ka eji aka nụ onwelu mmadụ ka onye nwere ego nụ
eze eze ọmụọgọ na alụngozi akụ nwata ndị Igbo Samuelito ike n'obodo oyibo eze ọmụọgọ dalụ nwanne m a isiga nke n'elu gị onye ọma Basili mmadụ kọrọ ya bụ Central Bank ụmụnna m Naịjirịa Basili mmadụ kọrọ odogwu ya bụ Central Bank ụmụnna m ka egwu na-ekwuru Naịjirịa Basili mmadụ kọrọ Central Bank ụmụnna m Naịjirịa CBN egwu Naịjirịa eze ọmụọgọ odogwu akụ nwata si m kene iyi n'elu ụwa akụ nwata ka nje ezu uto ịmanya ọma ya bụ agaba eles ọnọrọ nwanne m n'elu mmadụ ka eji akanụ akụ nwata si m kene ihe ọ n'elu ụwa Jesu to imoyoma Igbo Azubike nwoke na-eti odogwu aka na-emogo na-eme ngozi n'ụwa akụ nwata si nkene iyi n'ụwa owelu mmadụ ka onye were ego mmadụ ka eji aka n'ụwa ezi oyi ka ajọ nwanne nnu Igbo Azubike Azubike Kenneth CB ma ọmọgọ ị ga-adị Monday odogwu Monday nwanne kweze eze ọmọgọ odogwu model Monday anekweze model na India eze ọmọgọ mana megene yi akụ nwata ndị Igbo dogwu ya bụ Chidube eze ọmụọgọ dogwu onye na-egwu elu ya mee onye ahụ ka na-egwu elu n'elu onye nlile gị ya nụ ya ka ị ga-akpọ m ego nụ eze ọmụọgọ dogwu arọ ibiri nwanne ọ dị ya akụ nwata ndị Igbo dogwu ọmụọgọ ka nje zụto ịmọya ọma Kenneth Ọfọdụ Igbo Igwe reji aka nna m ọgọ na alụngozi akụ nwata si m kene iyi n'elu ụwa ayo Kenneth Ọfọdụle Igwe reji na-ekene iyi n'enu Ejike nwanne m a Igbo Ejike bọl ọwala ndị Igbo nwanne m ya bụ akụ nwata odogwu n'elu ya si m kelee yi Samuelito Ejike bọl ọwala ndị Igbo ma ekene yi onwelu mmadụ ka onye were ego nnu akana m ọgọ dalụ nwanne m a nenu Chinedu Chiedu nwa Igbo akwa enwe ebe ọ dị egwu ndị ibute Igbo bute ụgọ eze ọmọgọ dalụ ọmọgọ landlọdụ na Delta odogwu biko kene Tony Ọfọ ọmọgọ mmadụ ka eji aka n'enu nge si n'eme ogo ya ibu yoyo dikenu isi na ogo ya
Okoye nwanne m yoyo akụ nwata si nkene yoyo mmadụ ka eji aka n'arụ onwelu mmadụ ka onye were ego na-agụ agụ n'elu mmadụ na-ebike ka ọ lere Kenneth Okoye nwanne m ibu ọnụ nganewa na mmụ ewelu m bịa Kenneth Okoye nwanne m ọnụ nganewa Kenneth Okoye ọnụ nganewa of Umuemu Anam akụ nwata si na nkene inu mmadụ ka eji akanụ okwu ekwuru nwoyi akụ nwata nwa mama nwanne wa ụbọchị eke nji abịalụ ya egwu eke bụ nnukwu ụbọchị afịa na-azụ azụ bụ eke arọ Onwere mmadụ ka onye nwere ego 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 Iji na-etusu nwanne m a eze ọmụ ogodogwu Iji na-etusu okeke eze young money mmadụ ka eji aka eze ọmụ ọgọ ikine nwoke ka eze odogbunu ibu young money eze ọmụ ọgọ odogwu arụ ya bụ akụ nwata ya si mụ kene yi n'ụwa Vicente Chinwaba odogwu nọrọ Vicente Chinwaba ikem Osuma Biladi onye ọra m ọbẹ nwanne m a mmadụ ka eji aka n'ụwa Vicente Chinwaba ikem Osuma Biladi mekene kai Jesu to di n'igba nwe fa kanu do some money dogu omogo Igbo ife aka Bishop Ike na South Africa mekeneyi akụ nwata si na nkeneyi ya bụ odi n'igba nwefe aka nwanne m a do some dikenu udogwu na South nwanne m a ya bụ akụ nwata ya si mụ kelee n'ụwa mmadụ ka eji aka owelu mmadụ ka onye were ego n'ụwa anyị ji ezute ohi onye ọma ibu egbu n'ike mofe ụzọ bụ onye ọma eze omeogodogwu egbu n'ike ọfọzọ ike na South Africa nwata sara nkeneyi ibu egbu n'ike mofe ụzọ ọba ike na South Africa akụ nwata si nkeleyi n'ụwa
arọ onwelu mmadụ ka onye were ego nu adị azụ eze azụ n'ụwa nwanne na isi na ọta dịrị ya ka ije zụta oyi ma onye ọma ịbụ matu onye ekwe ebube agwụ onye ọma bụ matu onye ekwe ịbụ ebube agwụ akwụ nwata si n'ala ekene mmadụ ka eji aka nwanne m n'elu ụwa Okongwe Ibu Rastaman Ezo Omogo Dogu Udenna Dogu Omogo Udenna Okongwo Rasta Kinaza Ezo Omogo Dogu Rasta Ewe Onwere mmadụ konye nwere ego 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 Lenu onye Onwere mmadụ konye nwere ego Dogu Omogo Onye buchi oyi ma onye ọma nwoke ego oyi ma onye ọma Ezi Omogo Ibu bright man Onye buchi okeke The bright man Kwụnwata sị na nkene iyo onye ọma bụ onye buchi nwoke koyi ma onye ọma Omogo Nnamdị Ezeudo Odogwu Nnamdị eze ndị Igbo Odogwu na Malaysia mmadụ ka eji aka akụ nwata ya si mụ kelee yi Samuelito Nnamdị Ezeudo eze ndị Igbo na Malaysia eze ndị Igbo daalụ nwanne m mmadụ ka eji aka Kolisi ga-egwu na-egwu Kolisi Nwameke Eze Omogo Dogu Kolisi Nnameke Kolisi Nwannameke Omogo Kolisi and Emeka aka the senator Mekenleyi mmadụ ka eji aka adị azụ eze azụ n'ụwa onwelu mmadụ ka onye were ego n'ụwa gwele nwanne kweze Ibu the big boki Eze Omogo Dogu onye kwele and kweze the big boki Mekenleyi Lenu onye kwenu nwanne kwa Eze Odogwu Omogo Ibu the big boki akụ nwata si nkeleyi akụ nwata onye ọma nenu ịma nwanne m Emmanuel Nwannameke Odogwu Omogo Ibu ịma nwanne m onye ọma nwata si nkeleyi
ọma Nnameke Ndaka ọnụ na egwulu Igbo na India egwu dị ya Ezomogo odogwu akụ nwata odogwu akụ nwata ke ndị Anam odogwu amụ ewelu m Anam Ezomogo ga n'ihu ọmọgo adị agwụ ya onwere mmadụ konye nwere ego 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 onye ọma bụ Chinedu nwagwalụ onye ọma Ezomogo odogwu Chinedu dagwalụ oti ọwa Ezomogo odogwu Ibu Chinedu nwagwalụ odogwu Ibu oti ọwa Jesudo imoyoma Ibu Nelson Wobodo nwanne m a odogwu wobodo Nelson wobodo Senator na Malaysia Senator nwa mama ọmọ akụ nwata si nkene yi nenu ụwa ọdịli Chukwu ọdịa Ezomogo odogwu akụ nwata ka na-ekwu okwu enu aka na-eme ọgọ na ngozi akụ nwata Ibu Samuel Iso onwelu mmadụ ka onye nwere ego nu mmadụ ka eji aka elu ezi oyi ka ajọ nwanne nu akụ nwata ndị Igbo nwanne m na India ugwu na India nwanne dịka eji nwanne star a ga-agbakwa ya gba sobo nwata nwanne m a ọmụ ewelu m Anam mmadụ ka eji aka enu ụwa ka nke n'elu inu Nnamdi Agwọba Ezomogo odogwu Nnamdi Agwọba aka Mola mekene yi akụ nwata si na nlote inu mmadụ ka eji aka Uchenna Moses Okoye ochie dike amụọba Anam odogwu akụ nwata onye ọma akụ nwata si nkene yi akụ nwata onye ọma Uchenna Moses Okoye Elias ochie dike ekene yi Ezomogo odogwu lenu Chijo nwa CJ Ezomogo odogwu Chijioke CJ man Ogbuewu 1 na India
nwa 1 na Imo State mekele yi akụ nwata sị na lote yi eze ọmụọgọ nwanne m a onwere mmadụ ka onye nwere ego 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 eze ọmụọgọdọ onye ọma bụ uchu n'oso nwa Samuel aka Ijebu odogwu ọmọgọ mmadụ ka eji aka onye ọma bụ uchu n'oso nwa Samuel odogwu ọmọgọ akụ nwata si m kele yi Ifeanyi Ọfọdị eze ọmụọgọdogwu ọfọ na-adọ ọnụ nwanne m ọfọ ndị Igbo Azụka mmebo aka nna m ọgọ na-eme oyi Azụka mmebo enu Azụka onye ọma ya Azụka mmebo ibu dịka bebu eze ọmọgọ nwanne m a akụ nwata si m kele inu mmadụ ka eji aka akụ nwata Azụka mmebo dịka bebu pọ ekele yi ka Jesu too imoyome ya bụ Igbo bụ ike nwa Fidelis Igbo akụ na-esi obi ike na mmụ ikwu ana m ebe ahụ ka isi ejenu arụ Igbo bụ ike Fidelis na-esi obi ike mekele yi Igwe na India onwere mmadụ ka onye nwere ego ka Jesu too imoyome